Ịgbaga gwala ụka m like 2 hours ebe ahụ. Ịrọndụ onye ma onye chọrọ. Qual número? Qual é a tua bolsa? And that one, how would you devise them? Udo, the one I can. Should I guess or not?
That one. Good morning. No more.
Ah, we have ha ha. Hey, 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 hey! Mau ka dum ma hota. Na ngo ka ban ma hota dia. Mo we pe ni ma ngo e so si do. Ko wa no ha ka. Ko ta wo. Abula la ja ma. Ya. Pakai aja, agak. Iya.
How about this man? Akwu nwere ọrụ. Ebe a n'oge. Dobra. Ndị isi akụ. Good man. Ore buru ore.
Bagore visa. Hey yo. Rotation. I don't rotate. About them. Oh, yeah. I'm gonna see that. I'm gonna do now. I'm going to change. 400 naira, 300 naira. Gawang bari. Chicago. Never lie, you. I'm not shop now. Until you're working at phone. Yeah, no. I'm going to give you some good. That's on the teacher. No, I think I had one. Mark up the idea now. If I'm going to business, I'm online. They're going to mall the shop. Oh my God, don't worry, my Like which time can you like? You can look at 2 hours. Chichi and I'm bad. 7 2 hours. Drop or rain, I'm the gun. Okay. I like this. I can say happy. In the Jalum, Oh, okay. Okay, let you hear. Don't be the one who walk up. I can go in shop. I can't hold it out.
Anyị na-apakwa ọzọ ka anyị na-apa ahụhụ ọgụ isi. Eji ọgwụ. Akpa ahụhụ ha erechita ahụ. Don't the boy. Ọdụ isi adọ ọnwụ ma ngwa bịa megbukwa chi unu aka ọla mgbanwe ebe ahụ. Yelekwa ya n'ihu were ekwuo. Ọgụ ka mgbanwe niile m menu gara ebe a. Ọkọbọ nsi ebe a shọkọf. Onye echi ka m na-enyi wee ego iji ọlọ mma bịa. N'obuhari gosi n'otiri. Mr. Flavor. Let's game come on. My brother. Everywhere you must They won. What's this point? And where is this? You not qualifying? No more. I think I'm on the page. Back on my call YouTube. Okay. I'm not the audio. Subscribe. My name is 10,000 viewers. Before you went 2 million. Okay. No. I want to Boss Empire Media. Boss Empire. Had this guy in Karim now. They are how come right. I want to have one day. Masaka. I should more Korea now, but I am Oshim what you are but I am 1,000 Muru. Oshim Nayan 1,500. Nah, congrats, dear. Ulu bali, all do easy.
alụkwụ ya ọfụma alụ ya ọfụma dị anyị anyị yiri ọhụụ ngwụta mgbe ka abịa arabachikwa ahụ nchi ọwọ́ tí a fi àwọn orí kó wá ní ṣùgbọ́n wọ́n tẹ̀lé YouTube ẹ̀rọ ní ìpàtẹ́ wọ́n ti sínú kọ́ni fídíò máa ní ẹ̀ kàmẹ́rà náà. ẹ̀ ọlọ́ọ̀gọ̀ ẹ̀ kà hó ọlọ́ọ̀gọ̀ bẹ́ẹ̀ tẹ́kà ọlá fídíò ọlá àpáṣí nínú àwọn yẹn kà á sẹ́ ọmọ yẹn ti mọ́tò sí mẹ́ta àpò mọ́tò lọ́wọ́ pàyà wẹ́ mọ́tò ọmọ mọ́tò ní yóò fídíò náà Empate, güey. Nwanne echi. Na ndị a nwere ike ịta.
Nada kuna maagba. Aí tá